Okenekwe. Anyị ekene nwanne m. Daalụ sọ. Daalụkwa. Anyị chọrọ ka ị kọwara anyị ihe ị maara maka agwụ na ka gị na agwụ gị mara akpakọ. Daalụ. Ọ dị mma. Ana m ekene gị. Daalụ. Ihe dị n'agwụ abaka. Na-atụfughị oge, onye na-anụ onu ya gị na ya na-ekwu bụ Dr. Chief Ifeanyi Chukwu Christian Anichebe, ọzọ Enujiọfọ nke izizi na-agụ obu Ụmụmba Ineziagụ Local Government, Enugu State, aka Ichere Eziagụ Worldwide. So na ihe dị n'agwụ, agwụ ụfọdụ ya asị na ha ma ihe bụ agwụ, ụfọdụ ya asịkwa na ha ma ihe bụ agwụ. Agwụ dị ka otu a mmadụ dị ndụ si wee dere onye a ọ na-aga apụta sị na mmadụ asịghị na ya appendix and hernia dị ya na-arụ. O nwere onye ọbụla bụ human being ndị ndụ na-eku ume na-enwere agwụ, o resi ma onye nke na-enyebere nsogbu. Maka na ịmarụ fatụ, o nwere onye ya asị gị na ya mahụ ihe bụ hernia or appendix, mana onye nke ebilitere ọ ya mana nọnyere gị ya nsogbu. Onye ahụ nke agwụ si dịrị. Agwụ so na mmụọ dị very very important and powerful n'ala Igbo. So a sị na onye ọbụla maara agwụ doziri agwụ ya na ọ ga-adị ka o jee na be chie, ọ ga-adị ka o were ọgwụ agwọrọ ya, mana ọ bụghị agwụ, ọ bụghị ọgwụ. So naanị ihe dị n'agwụ na anwụ, o nwere ka Igbo si eme agwụ. Onye na-ejiri ego nwere ka esi eme agwụ, onye jikwa na ego nwere ka esi eme agwụ. E nwere agwụ bụ agwụ dibịa, e nwere agwụ bụ agwụ mmụọ, agwụ ajana, agwụ arụsị, e nwere agwụ bụ agwụ ndị ichie, e nwere agwụ bụ agwụ ọrụ obodo. So agwụ niile abụrụ agwụ, abụrụ the same. Nwaanyị na-enwe agwụ, nwoke na-eme gịnị? Na-enwe agwụ. Ụmụazị na-enwe agwụ, okenye na-eme gịnị? Na-enwe agwụ. O nwere ihe Igbo na-atụ n'ilu, asị na mmọnwụ kaba nka ọ na-ana agwụ. So like now, ihe a bụ agwụ mmụọ, agwụ arụsị ịbịa na bịa. Mmụọ ịbịa na bịa ka a na-akpọ ọzọ a na ụmụnevo. Ihe a bụ agwụ ya. Ihe ndị a naanị na-afụ n'ite bụ agwụ ndị mmadụ. Some people na-aga chọọchị ma ọ bụ na-enye idoro ka their parents ma ọ people be ha mmadụ na ha na-eme ihe dị n'agwụ. Ha nwere ike ịbịa ebe a nọrọ ebe a doziere ha agwụ. Ọnụ obodo oyibo, ọnụ Lagos, ọnụ ugwu Hausa, ọnụ Asia country. Ihe agwụ a na-eme, agwụ dị in form of a prayer na-agba bọọlụ na field. Ịgba bọọlụ ọpịa na net, ochigha azụ. Ịgbakwa dị bọọlụ ọpịa na net, ochigha azụ. So now wee bụrụ na idozie dị agwụ, o nwere any contact, any business ọbụla iji na-ama agarị gị for ndị na-eme business. Gị na mmadụ kpacha nkata, ọ dị ka esi eme gịnị wee kpee ya. Ịtụ afịa ga-adịrị successful, ọga serere werere. Ihe ọbụla itiri aka, ọ gaziere gị ka isi mee gịnị wee were onye a. Now bụ ewere agwụ for ndị amụma, ndị pastors, reverend, ma ndị ụkọchukwu. Mana ụfọdụ achọrọ ịma ihe bụ agwụ, mana ụfọdụ makwara ihe bụ agwụ. Ọ bata na be nne ya, o dozie dị agwụ, gbuchere ya ma ebili, ọ gakwa n'iru ọtụ ya ndị chọọchị ya. Ihe ọ na-eme crusade, wụta ebe ọbụla ọ na-eme, ọ na-efuro, ọ na-agarị ya. Ọ agwụ ahụ na-eme na ịbịa na crusade ground, ife hanki
vibrate in terms of your power. People are they flow down. All that agwa. Agwu na ado people. Agwu na ado crowd. Yeah? So, everybody know nye GM doctor oyibo. Igwe without agwa. Aga na-enwe ụbara ọnwụ ya death. Ọ ga-adị ka ya asị na ịrụ ọrụ ịgwọ mmadụ ọya, dị ka ya asị na a ga-enwetacha help na datị ụlọ ọgwụ ahụ. Mana ọ datị agwụ ahụ na-eme ya bụ ife. Ịdị na ndị na-arụ mekaniki, ndị brikiri, ọrụ aka, onye ọ doro gị anya na ọ bụ a perfect, o nwere ike rụọ ọrụ ọtata echi niile ịtọrị na gana bịa ọ na-arụghị ihe because of na o jere debezie ihe ahụ na-eme ya. Ọ dịka asị na onye maara ọrụ emere gịnị amaghazi ọrụ, mana ọ ma ife ọ na-eme. Ọ na-eme ụfọdụ ndị chemist, nurses. Mmadụ gbaa ọrụ injection, ọ bịa tụọ ihe zaa ahụ ike. Ọ dịka ya asị na ọ bụrụ ọzọ ọgwụ ahụ ibie na-agba ka ọ na-agba, mana because of that agwụ nke ya ahụ ọ ka edozighị ya. Mana idozie dị agwụga ahụ sọsọ mmiri ị ga-ekunye mmadụ, even fensi ka ị ga-enye mmadụ, ọ ga-agwọ onye ahụ ọya. Ọ dị ka aka nke ya abụzi special hand. And onye ọbụla nwere agwụ na biznes ọbụla ọ na-eme, ọ ga-azụgide ya chi eji echefu ya ọma na ala. People ga-akwụ na line, ọ ga-enwe crowd. Ị bịazie na ndị ji eme ọdịnala, o nwere ndị ji agwụ ya in form of agwụ dibia. Dibia meaning that native doctor. Ndị ji eme ya. So ndị doziri agwụfa ọfụma, ihe ọbụla ha na-emerụ mmadụ ga-eme gịnị ga na-aga, and crowd ga na-adị na that chamber onye ahụ and na bia. Ọ ga-adị in form of Catholic church for onye na-eme ya bụ dibia. Mana ọ nwere ndị na-arụ mekaniki wute atụ spana. Mmadụ ga na-eme dibia na-eme nke ọ na-eme, mana ọ na-enwezi isi ọrụ ahụ ọbịa ka ọ na-eme. Onye na-eme na ụfọdụ megide ekwuru ozuo, ọ dị ka ya asị na ike adịrị ya. O nwere ndị na-eme ha nwa agwụ. O nwere ihe a na-akpọ green snake, agwọ green a onye nwa bụ the sign of agwụ, and onye nwa bụ ya sign of nwa, children, child. Ọ na-ewetasi ụmụ ihe ndị a. Like mgbe m nwa bidoro mebe agwụ nke m, that green snake ya ji asọ vụkpọ m anya, mụ nwa ejego fa. O nwere mgbe m bụ a blind somebody na-ada afụ ụzọ, o wee bụ that agwụ ahụ ji asọ wee mee gịnị bụkpọ mụ anya na-abụ. So ihe na-agwa bụ na some of ndị niile a nwere ọrụ si nọọ agwụ bụ part of ihe na-eme ndị ahụ. Ụfọdụ na-adị afụ ụzọ bụ agwụ so na the cause. Ụfọdụ ihe na-adị agara nke ọma bụ agwụ so na the part of the cause. Ụfọdụ na-ayịkwa n'ala, ndị ala niile a efuru na-eju n'ime ahịa ebe niile. Ụfọdụ ndị chọọchị amụnyacha ha ma cher ma ndị saịkị ya. Nwanne m, igbochiete azụ. Ọ bụrụ igbochiete azụ na omenala, some things ama na-ewesti. Ị ga-afụ nwa agbọghọbịa, ịfụ nwa ikorobịa ike na ndụ, amụicha anya chenụ, asị na ha na-eje ụka nọ chọọchị. Chọọchị dị mma. Chọọchị is the first thing. But agwụ bụ omenala dị oburu gboo before that the church ya. Kama na anyị nwa bụ ndị Igbo were ihe dị ọrụ anyị tụ ya n'ime orimiri wee na-asọfazi. So na ọ bụrụ that na ọhụrụ chiete azụ nweta ihe bụ agwụ, sọmụ na-ayị ala ma na-ayị ala, sọmụ na-ebe na ihe na-esiri ha ike, ihe ma na-esiri ha ike, sọmụ ndị amụma ga na-efulo wee na-aga, sọmụ ndị doctors, chemists, ihe ọbụla ha na-eme ga na-agarafa.
some ndị na-eme nke ọbụla ha na-eme ma ndị na-atụ nka ma ndị na-akpụgasị ma ihe akpụrụ akpụ all sign of agwụ na-edistọpụ ha and agwụ a na-etifu ụfọdụ ha atọ to mmadụ somebody. So nwanne m agwụ abaka anyị kwube ihe dị na agwụ na chi ga-eji na chi ga-abọ and agwụ na-enwe okpensi ikenga. So imechaa dị agwụ ị transfer ha to okpensi ahụ ikenga ahụ wee gbarụ isi human being maka na agwụ na-aba mmadụ n'ime. Agwụ na-eme ụfọdụ ndị yutu ikorobịa ha na-ese ihe osise ha na-aṅụ igbo ha na-ebi ajọ ndụ. Ọ na-eme som ụmụ nwaanyị a na-agba akwụna ike ama adịghị ofu ebe omebi na be nne ya omebi na be nne ya ụfọdụ n'odi esi na be di ha wee gbapụ. Ụmụ nwoke ụfọdụ nụọ nwaanyị ha na-ebezi na sọsọ nwunye fa. Ọ na-eme some men to a drunkard and amaghị mma akpụ ya akpọ ọ bụrụ onye mmanya ya o nweghịzi ihe a na-eme emezi ọ ga-adị after ọ na-esozi ụzọ ọgbago agbago ọgbatuo anya ama adị onye ahụ ka any mistake gịnị ya ga-eme n'ihe ọkụọ bọtụrụ obu ayọn obu afụghị isi and agwụ na-eme ụfọdụ to go and steal ya mmadụ ịba n'izu oshi n'ime ihe dị agha. So ihe agwụ na-akọ ọsọ ọ dị terrible ọ dị too much. So ụmụnne m ọ na-adị mma ịnọgide ya ji ejuo ese n'isi onwe ya. Onye ọbụla ọbụla agwụ na-enye nsogbu ji edozie agwụ. Agwụ dị good ọ dịkwa bad maka na agwụ ya ejide mmadụ ya destroy ya sachaa onye ahụ mana ọ ga-emekwe gị ime gịnị ịbụ erichi ma maka ji si na ọ dị good dịkwa bad. So anyị ga-adị thank you. Enwere agwụ na-ata ọkụkọ o nwere agwụ ọ bụ sọsọ ọjị enwere agwụ na-aṅụ nkwụ enwere agwụ na-adị aṅụ nkwụ enwere agwụ na ọ bụ ebili o nwere agwụ ọ bụ nkịta o nwere agwụ ọ bụ mmiri. Agaghị isi na agwụ abaka nọọ iweta agwụ nke ọbịa na-eme onye somebody. So daalụkwanụ anyị ga-adị daalụ sọ. Iya enwere ka isi kwu na onye ọbụla a mụrụ n'ala Igbo nwere agwụ. Exactly. Na enwekwara ndị agwụ na-enye nsogbu nwekwe ndị agwụ na-adị enye nsogbu. Exactly. Onye agwụ adị enye nsogbu nwere importance nwere need na onye ahụ ga-arụ agwụ ya ebe agwụ na-adị enye ya nsogbu. Nwanne m anyị kene Chineke ndị isi nọ Chineke na bụ the first. Well ịbịa na some ezinụlọ gasị enwere ndị nna ha nwụnyarụ na gịnị na chọọchị n'ụka. O nwere ndị na-amụrụ ihe bụ omenala ka m na-akọrọ ha amaghị ka esi agọ ọjị papa ha agụnụbere ọjị. O nwere ndị nna ha bụ ụkọchukwu Reverend Father. O nwere ndị nna ha bụ whatever ha nọrọ into culture omenala ewetago. So ndị dị otu ahụ amaghị ihe ndị a na-ekwu ihe ndị a ga na-efe ha efe na ntị ha na understand. O nwere ndị nna ha meburu ihe mana because of na chọọchị abịago ụfọdụ demolishiri ihe dị na befa ha nọzie arụ n'ishi. Somebody bi n'ụlọ without light. O nwere ihe ọbụla ọ na-eme omenu mana ọ garakwa inside area ahụ ọ nọ ọhụ ebe o ji azụ eje. So na some of ndị ahụ na-amarọ ihe bụ agwụ nwanne m ana m eme ka ha na-etu anya ana na agwụ dị abụrụ agwụ dị agwụ abụrụ a bad thing.
ma ọ bụ bụrụ ajọ ihe. Agwụ bụ na mgbe ekere mmadụ wee bịa ụwa, mụọ mmadụ wee pụta ihe, o nwego agwụ. Agwụ bụ ihe ọma na-eso mmadụ, mana ọ bụrụ na ị nwetara datị agwụ ahụ, ọ bụchazi egwu sọntin kwesịrị na ị ga na-emepụta ka ị ga na-emezi. Ọ dị ka ihe ị na-eme a na-agba gị aka ekpe. Ụfọdụ tọnụzi ọsị n'ọsọ mbọdị na-eme ya n'ọnwa nne nna ya n'ọnwa nne nne ya. O nwere onye na-eme gị nọọ na ike a afụrọ ihe na-eme gị ebe o si. So nwanne m, nọọ ihe dị n'agwụ ka m mee ka ịma na o nwere ndị maara agwụ, ndị na-amaghị ya. Na the cost bụ na ụfọdụ ndị nna ha na-emerụ ihe ọdịnala anọghị into agwụ. So n'ọnya nwa. Daalụ sọ. Thank you. Mgbe anyị nọ na be gị, enwere nwoke gị na ya na-akpa, unu a na-ekwu, o wee gwa gị na nwaanyị lụrụ ya agwụ, ị na-akọwara ya na ọ dịrọ mma nwaanyị lụrụ mmadụ agwụ. Achọrọ m ka imetụ aka n'okwu ahụ. Nwanne m, ahịa na-azụ ka ọma mgbe o ji azụ. A sị na ofeke adịghị ekpunye dibịa okpu n'isi. Ofeke anyakwa na-eje ekpunye igwe obodo okpu n'isi. Ma o nwere some certain things ụfọdụ na-eme na-agba aka ekpe. Enwere ihe a na-akpọ eze nwanyị, enwere ihe a na-akpọ native doctor dibịa, enwere ebe eze nwanyị ga-arụ ọrụ ruo ọgba breki, enwere ebe dibịa bụ nwoke ga-arụ ọrụ ruo onye anya n'azụ. Mana ụfọdụ ndị na-eme eze nwanyị na-arụzi ọrụ chọọ ka ha wee rụkarịzi ya dibịa bụ dibịa bụrụ nwoke. So now wee bụrụ na nwoke na-eme dibịa ga-emerụ nwoke ibie agwụ, mekwere onye bụ eze nwanyị gịnị agwụ. Nwoke bụ dibịa ga-stand onye chọrọ ime dibịa ka ọ na-afụkwa asaa na abụọ na-ekwe dibịa. Nwoke bụ dibịa ga-eme nwaanyị na-eme eze nwanyị ka o mee datị dibịa aha ndị fụọkwa gịnị asaa na abụọ. Mana o nwere ihe na-emenụ mgbe ọbụla mmadụ ji eziokwu arụ ọrụ. Ihe na-eme anyị nwa bụ ndị Igbo n'ihe ụfọdụ bụ friendship, oyi, akwamiko, mpako na-eme ụfọdụ ha adịghị enwetacha ihe kwesịrị na ha ga-enweta n'ihe. Ụfọdụ nwere ike na-asị na dibịa adịrọzi n'ụwa. Dibịa dị n'ụwa, ma nọọ ejighị eziokwu. Nke ga-eri gị ọkụkọ kwuo n'ọkụkọ, nke ga-eri gị ọjị kwuo n'ọjị. Laikiri be m, o nwere afa mma gbachara gị. Dati man bịara be m, ọ chọrọ ka na be m wee mee ya, wee sị ya no. Ụzọ ife na-anọ m gaghị eme ya na be m, nọ na be gị bụ the right place. Ma ọ bụ ịchọrọ ka efu ife ya bụ ihe, nọọsụ ofu ihe ebe ahụ ka m nwa ga-emeri gị ebe a. Ya ịdị trutu n'ihe ị na-eme, ị ga-afụ ife na-return back. Nwoke mecherụ nwaanyị ọgwụ dibịa, ọgwụ ọdịnala, ihe agwụ, ọ chọọ ka ya wee yuzuo ya. O nwere ka onye ahụ etizi wee gaa n'iru, ma nwoke ahụ mekwuru ya o ma nwaanyị ahụ emere ya, datị ga-agba ọnyụpa ọnyụpa, maka na ọ bụrụ ihe mmụọ na elu chọrọ ka e mere ebe ahụ. Ha ewegoru oyi na mpịtọ destroy ya the power. Understand me? Now ọ bụrụ na mmadụ niile ga-adị straight forward, jide onwe gị, were eziokwu gaa to the point, rụọ ọrụ, chi ga-eji chi ga-efo, ị ga-afụ ife ya. Now nwaanyị nọ nda emanụ. So nwaanyị ọbụla bụ eze nwaanyị,
were ebe ọ ga-arụ ọrụ nke ya. Mana ọ bụrụ na like ka m were ihe na-akịta m nwa dị nchọ ka m mee dibịa mee ihe ọdịnala, ọ bụrụ nwaanyị ya abịazịja stand ya m doziere m agwụ mee nke a, mba, the power adịrọ up, the power dị down. Mana ndị ahụ na-eme na ha na-eme biznes, ndị ahịa ogologo ụzọ, ọ ha na-arụ otu ọrụ ahụ. So ọ bụrụ na nwaanyị ama abịa merụ nwoke agwụ, ọ ya eji mee gịnị wee mee ihe ọdịnala. Ọ nwoke ya emerụ nwoke agwụ, nwoke ya emekwarụ nwaanyị, nọtụ nwaanyị ya emerụ nwoke bịa rụọ ọrụ nwoke agwụ. Mgbọrọ nwaanyị bịa rụkwuo n'arụsị obodo, nwaanyị abịazie ka ọ rụọ arụsị obodo ma ọ jee rụọ ọrụ ndị ichie nna nna ya iji kwalifai ya. So o nwere ebe ọrụ nwaanyị ya eme gịnị ga-ejedebe. So nwaanyị na-eme eze nwaanyị ga na-eshi ọgwụ, na-agwọ ụmụ ọya dị iche iche, na-eme ihe ndị otu, ihe ndị ọgbanje, ihe mmiri na ụdị ma ụdị ọbụla, na-achụpụ àjà. O nwere ihe ndebe anyị na-akpọ ọnwụ wee pụba agụ, ya idupụ uke, idupụ ihe ike, ime ihe taịm kwesịrị na a na-eme. O dipendịkwara ụtụ ọrụ mere gịnị wee mara onye, na ọ bụrụ ọrụ mara eze nwaanyị amara eze nwaanyị ekere ọrụ eke. O nwere ndị ọ bụ nta ka ha na-ewepụ, o nwere ndị ọ bụ ichi mpụ ka ha na-echi, o nwere ndị ọ bụ isi ọgwụ, o nwere ndị ọ bụ ịgba ọkpụkpụ, ya na ụdị dibịa gasị na eze nwaanyị ahụ. O nwere ndị ọ bụ ngwongwo ihe eji eme dibịa ka ha na-azụ bụrụ afịa. So mana ị ga-afụ ụfọdụ eze nwaanyị ha ekpuru okpu ndị nze na ọzọ n'isi, efe ụfọdụ ụmụ nwaanyị eze nwaanyị etinyecha okpu ahụ abụbụ ugo na ụdị ya chiri ọzọ ma ọ bụ gbuo ichi ya. O mego extent gafee the level nwaanyị. So uto ndị ahụ ana m afụ ha, mana ihe nọ n'ụwa bụ nke onye na-eme na gịnị ya dị ọrịa. So mana ọ bụghị dị light. Efu eze nwaanyị oyiri trouser, yiri up and down, yiri trouser dịka ka nwoke kpuru akụpe wee kpuru m okpu, ka ụmụ nwoke kafe ka ụmụ nwaanyị kafe. Ya eze nwaanyị nke ahụ across go boundary, ya ojikere ezi onwe. Ihe eji mara eze nwaanyị bụ nza, instead of ọ ga-eji akụpe ndị ọzọ, o jiri nza. Instead of ọ ga-eje kpuru okpu ndị ọzọ, o were ukwu akwa, o nwere ka esi agwụ ya ka ajụ, iji gosi nọ eze nwaanyị ka ọ bụ. Anyị ekenekwa elu. So eze nwaanyị kịta na-eyizi trouser, ọ bụghị ihe kwesịrị ekwesị. Normal bụ uwe mwụda garment, normally ọ ihe ga-ama eze nwaanyị, white, yellow, red, ma ọ bụ onye nwa eyiri ukwu akwa, ma ukwu akwa azị nne nwaanyị. Ndị ahụ chiri echichi like ndị dịfa chiri ọzọ, ma ọ bụ ndị echiri eze nwaanyị ahụ echi, ha na-agba owu n'ọkpa, single owu, not double ọgwụ.